Igbo moze kene mu no emaneke mantino no basenke tata. Biko nenegodi in video ano wana iwoke bu Ezigo Global TV me. Obu ni neneche video biko. Etif koneke subscribe or comment share ma ono notification gi. Ya gazeri mu nke mesian. Oh, now, invite this video. Not over a share button. Sharing this video. Yeah, youngest measure. Invite this video. Invite a share button to Salmozia. Yes, invite this video. Me to makara share button to Salmozia. E other go. Ozi omaka iya dezi cho igelu. Now that God has shamed the shameless. Now uko na the shameless actually. Adnya o uko ni ifele maka onwende chiri ifele emesh. But first of all, let me even tell you, okay, in this life, some people really don't have any reason why they are angry. Many people in this life, he nwere any reason patara haji we na-ewe iwe ka ọ ghara iwe chini na onye ọpụta na agwa no reason akpatara o ji ewe iwe or no reason akpatara o ji ewe iwe. If you are wicked, you are wicked. Inwe obi ọjọọ, inwere obi ọjọọ. And onye kpochiri ụzọ ye o si na onye ọzọ kpochiri ụzọ ya. Ịghọtago? If I want mata okwu, share this video. Imechi ụzọ. Okay, look, let me tell you, a lot of people now accuse you. A lot of people now accuse you, a section of people na Nnewi. Na ha ekwe ka mmadụ express your onwe na ha na-ekwu ọwụlọ oge ekwugo na ha ji ọchịchị aka ike were achị na ha ekwe ka mmadụ kwuo okwu. You have a little opportunity where you can exercise that wisdom on a place of authority. Mana, it worse than a dictator. You are worse than a dictator. But you are trying to correct some people that they take a decision on their own. Allow people to express their opinion. Autocratic. You will do worst. You are not even after those people because you want to create any impact. You are after those people because you want to use that power so that you can exercise it. Look at the ordinary WhatsApp group where people can exercise their freedom of speech according to the opinion they have. Onye kwugari okwu na WhatsApp group ebe word me iwopie idiriti ye onye kwugari okwu iwopie onye kwugari okwu iwopie onye kwugari okwu ekwupu ya n'ọkụ. Kelu ko ya aduzi na owuruzie ngunwa wole honorable Echezona Anazodo awu mayor. Let me tell you, many of you who are criticizing honorable Echezona Anazodo, honorable Echezona Anazodo okono mma times 100 times 1000. Ona hono ha we na agba ibe to mgbada Nnewi ibe to ko unu mma times 1 million times 1 million. And because na God afugo udi obi unu nwere, he can never allow you people to witness the kind of authority in that way because unu ye egbusisi mmadu. Some of you wish you na-enyere unu power to command mmadu ka onwo ka onye ahụ nwụọ. Ịghọtago? WhatsApp group ka mmadụ ya ekwuo obi ye different from nke ahụ I believe na
itiri because no go admin be in charge of WhatsApp group. Mana na-apụta na Facebook, na-apụta n'ebe niile na-asị eshes na anazodo nka ketus ibe eto nka onye nka. But any slightest opportunity iji wee nọrọ na a place of power and authority, you will abuse it. Imagine somebody feel na because na ya na mmadụ nwee disagreement adugo equal to na onye ahụ assign sentence to nyanwenwu. Ịghọtago? Kele ife onye a ya eme na onye a nọrọ in a place of power and authority. Ndị Nnewi mụrụ na anya ịfụnụ ngụnwa iwu ahụ na ya onye Nnewi mụrụ na anya aka nwoje okwu a somebody kwuru ọsịghụ na ịdị ebe a na-ele ọgwụ okwu a dị very important. Apply nya make use of okwu a before you get yourself involved in okwu ọwụna dapụtara n'obodo. Na ịbịa n'ebe a na-ele ọgwụ na ịbịa n'ihu moto na onwe ndị na-agba acrobatic ebe ahụ, mana ịbịazie n'azụ moto ifu ebe a na-ele the actual ọgwụ. Ị nwere ike na ọ na-awọshi acrobatic na-enjoy acrobatic but ya manata ife aha na-eme n'azụ moto or something na-play out na Nnewi kịta. So iwuru onye Nnewi na-eme pụtafu ebe maọbụ ndị abụrụ ndị Nnewi a na-atụrụ ụnụ ụga atụchala ụnụ ụga ịpụtazie na comment section. Look, I have told you people, if you want to be reasonable, operate on zero emotion. Look, that you are emotional does not make you right. And I want people to understand. From pillar to post. That does not mean that you are right. It is something I want people to understand. That does not mean that you are right. Although possible. Ohori itikani na-etizi na-etiwogo onye ọ na-apụtazie n'ebe afọ ka ị na-eti mkpọsi, hey, unu na-emewukwo n'onye emewu, and ị na-anya fụ na any leader na-eme ebe mmadụ esi na bịa baa akwa or hapụ challenges o ya face. Take for instance now, if Governor Soludo lụrụ na duakara ejuwa abatara Nnewi, ọnwụ na onewere anya kịta Chibuzo Okwudo, for your own interest, no only shall you know at this broadcast, I will advise you to sit down and watch this broadcast in peace. Even if you want to write anything to contrary to Ifeneku, argue constructively. If you behave like an animal here, I will block you here. You gotta go. Onye nwelu time ege onu na akọ ndị nwelu time. You gotta go on them with time. Because as far as so many of you to concern, you can never have sense. That is the honest truth. You can never have sense. And though onye na-ego nonte na rubbish nako, because some of you any reason iji wee disagree with Ifeanyi na Nnewi, apart from read the mood. Funde na-eti mkpu, na-eti na-akpọ, and that and they use zubulu ono. The first step, an oppressor do wise. Nya, an oppressor wonya go na-ebuze emewo. Obulu ụzọ obia mee people ka people share up with them. That way also go interest here. You gotta go onweta ha common people or deceive common people. O there is interest here na azo. Some common people are aghọta hụ nke a na-akọ. Aghọta hụ nke a na-akọ. Unu anọrụzie na-etiziri ha mkpu. Ịghọtago na-etiziri ha mkpu, ha nwa anọrụzie behind. O nwere ife kwuru na nzukọ ọra Nnewi meeting ekwuo na o nwere onye na-demand 100 million. Ife onye nwere sense dị na comment section nwụọ ije ebe onye ọ na ihe eji oji wee je na onye ahụ ị na-ekwu na ọ na-demand 100 million na 100 million adụrụ ya too small. After all, no investment everywhere. If I will fail, onye siri no nwe sense delu na agwago na out of ego ndị na-arụ ọrụ na Nnewi nọ na an individual no nwe ye na demand na ya enye 100 million
enyezie 100 million ọ wụrụzie na ọtọn ndị Umudi na ọzi ton ndị Nnewi. It is enough for you to have sense. Manona, behind all those press conference and the even and a hidden interest. You are still trying to justify that interest. And they are manipulating so many people. Not somewhere. Manana mrea jure ngo wanali many kuka maka asịrị na ụkpana na-elu ọkụ n'aha mmanụ ọsị na ahụ amake. O nwere ụfọdụ ife anyị agwa uche na-ekwu iche na-echuche sị ndị agwara m kwuwe ife a nwaanyị na ha ya ekwu ịghọtago na ife a na-atụ ha ụjọ ikwu kedu ife o ji wee wụrụ mmụ ka a ya edi ka m bịa na-ekwu ihe minwaanyị onye na-ezi ihe ife ị na-ekwu onye dewere ahụ nọ na asọpọtụ wụ n'ife ị na-eme na-ekwu okwu oge ọnwụna ọha ekwukata okwu kpọrịa afọ ahụ ị na-akpọ afọ ahụ idebere ahụ na-edu fearless onye dịrị gị ife ahụ ị na-eje ekwu aghara ekwukata okwu maka a na-afụri ebe ndị ahụ na-ekwu okwu ha aghara ekwukata okwu kpọrịa afọ rujeri aka n'afọ ahụ ị na-akpọ ngụnwa na-akpọ afa na-akwụ n'enu ịghọtago. When everybody is your problem, then you are the problem. Onye ọwụna mebiri gị business, onye ọwụna damage your business, then you are the problem. Go and examine yourself. You are the problem. You are the problem. Okay, for Nnewi, aya yekwe ka any people gasala in Nnewi. It's not possible. It's not possible. You gotta go. And we will never allow propaganda to thrive in this town again. Yes, we will never allow propaganda to thrive in this town again. Etokoga ayaputa usa ugaraho. All ndị mmadụ afa n'anya ha afụ eziokwu for ndị chọrọ ifu eziokwu. You must not get everybody, but when you have majority of people with sense haka in numbers, it's enough. It's enough. Eti mkpu na-akpagharị ebe niile ụfọdụ aghọta okwu ife a na-akọ iju onye okiri ife a ya aghọta no hey na onye dị otu awụ a very no na-ezigbo mmadụ na Chukwu ya gozie na ọ chọrọ ọganihu ndị Nnewi n'ọdụ very brave. Why na onye ọnwụ na-achụ akpe? Why na onye ahụ na-achụ akpe? And enwelu every hand na point iji wee gosigo na onye ahụ na-akpụ akpa ka ọ na-achụ iwere ife nyachisia ụbụrụ jụ na ihe enwe nya na ihe ama kelee ụtụrụ. Take for instance, ọ mmadụ na-ekpobu ahịfịa na Nnewi mbụ, right? Ọ mmadụ na-ekpo ahịfịa na Nnewi for over how many years? Every month enye 12 million from government enye 12 million ọ nalụ. If I go for over 20-something years, if I'm not mistaken, I stand to be corrected. What it means is that 12 million per year, per month, into 12 months, we go into 10 months, I want 120 million. I calculated the other 24. What it means is that now every year, now the said person they buba almost 150 million from Afifia Nekpo and Nnewi. API in 4 years make it a one tenor. If you know they buba close to 600 million na any tenor of any government battle here. And you think na anokata napu yo nyaho. No nyaho ya do happy. You don't want to reason very well. Ina achọ ka a na-akpọrọ udude okunono ye. Ina achọ ka ndị na-eti mkpu. O nwere ka ekwugo nya asị na o nwere ka mmadụ ya esi wee bekarịa akwa enyi nwaanyị ama na onya gburie. Ịghọtago? Because ebe a nọ kịta, let's say na moto dakpuru gota. Mpụta si okay, si bupụta etu a ebupụta mpụta onye ọzọ pụtazie kwụrụ na-aba
so na moto adakpuru moto abụrụ nu moto nna interest ga akarịkwa na moto ọgụnụzi o nwere ife dụ ịmahọ and ọ na-aba mba ahụ chọọ ka ọ na-eprovoku maka ọ mana ọ ya front nwu direct nọ ngụnwa ka ọ nidiri iwuo ka ngụnwa dụka o nwere nwa okwu inwelu ka i wee ga-adụ ka nyanwa wee nwee ike wee n'afọ ife ọ na-afụ ọnya awụ the secret do behind ndị Nnewi akwụ n'azụ ịghọtago because a na-afụ ndị Nnewi na-ekwusi ịghọtago anyị achọghọ ka akụsa ịghọtago ịfụ na a na-emezi ka akụsa ahụ na aya ebikwata ọ na-atọzi ndị na-afụ ọkụ ha si oke hei na ife anyị na-eme na ọ na-awọk ndị Nnewi ka anyị nwee n'unu uji ka anyị ndị Nnewi mụ ife ịghọtago ife ndị Nnewi mụ ife enidoro m ịkpọrọ ududoku n'ọnụ iwe ghọta ife a na-ekwu na calculation duru onwe very simple mmadụ ya awụ every month achịrị ego chee ya every year ịgbakọ ya ọwụrụ n'ikpo ego ha azụta n'afịa every 4 years which is administrative tenure ị na-agụ almost 600 million wee nọkata wee kọkata akụkọ wee kwuo oke na ego aha ya abịazi onwelu ka happiness ya esi wee dụ number 1 number 2 onye na ịma na ife Nnewi ji wee dị ebube wa afịa dụ na Nnewi ka Nnewi ji wee dị ebube o wee wụrụ na onwere onye ọwụ nya na ha so na ndị na-asị onye anọrọ ndị ịma na ihe ọwụ na onwere onye isi afịa ọwụ ngo utili ịma na of course o nwere ife anyị eji bịa na-emechiri ọga afịa nọ ịghọtago anyị eso na ndị na-ekwu n'ime afịa ịghọtago anyị ka i wee ghọta ife eji lụ chọpụ ọ na-afịọ a na-atụ ụga na-akpọ egodu n'enu the only thing na-eji etiri mkpu niile ahụ na-ewepụga aka enwe n'ofe akakwasịgo onye dụ in charge aka onwere ozi ọnụ okwu onwere ozi ife na-efepụta ọ ya like ka esi ọkụ ka ọkụ na-agbaghalaghala ka o wee wolu maka ọma na ife ahụ na-enweghị iwe ahụ ife ọ ya apụta dị openly bịa kwuo so in other words ọ bịa oje gbakwunye ndị dụ ka ha nwere uri nwe okwu ha nwelu eje gbakwunye ha ntị ọdụgwo eje gbakwunye ha n'azụ ewee na-afụ dị ọkụ another interest the market we are always in charge of the market now control of the market anọrọzi anyị n'aka mbiri 1 ọwụlụ 2 ego ọnụ nke 3 na mbido mbụ eji wee poison sha mind anyị gwa anyị o jikwa wee wụrụ onye nwa wepụtara echezọra wanyị na inyokwa ajụ ese agwaghị nke weziokwu inyo ha ajụ ese agwaghị nke weziokwu ịnụ nke weziokwu iwee malụrị na ife ha na-ekwu uwe asị kama na problem nwo na-enweruri a level playing ground ebe the decision bịalụ neutral without awụghọ interest of onye ahụ ụzọ ife taa ya na ọ na-enọma na ife abịalụ ndebe Okeke nọ shifo Edmondo Okeke wụnya nwelu pawa na ife ọ na-adụ mma elu na arụ ndebe Okeke nọ Edmondo Okeke nwee pawa ese nọ Chidogo Okeke ya eje nọ Chidubem Okeke ya eje ịghọtara ife a na-agwa wee lụzie a certain time at a particular period ife ahụ wee bịa Geoffrey Okeke na other people wee nwee a level playing ground ebe ọghọzi Edmondo Okeke make the decision of onye yeje nọchi anya ndebe Okeke Edmondo Okeke siwezi ọnwụ ife ọzọ ya adazi achọwụ ọ na-achọsa ebe nwelu existing problem ọ yeje gbakwunye onwe ka e wee gbatuo onye ahụ ndebe Okeke niile kwekọrịtara wee sị ya gaba ya iwuru onye Nnewi ịghọtaghị ife niile a na-ekwu ịma na ya nọrọ a na-manipulate iwu woluhu a na-agwaghị sweet tongue na-agwaghị ukwu na-atọ ụtọ ị na-ekwe a na-agwaghị ukwu na-atọ ụtọ ị na-ekwe na nọmba 1 ịghọta na problem ahọwụnụ nọ na second tenor na-ekwuru 3 years ọ na-ekwu 4 years na problem nwụ na
na ndị na-ebe ahụ aha serve interest of somebody or group of people. Na ọ wụrụ na ndị na-ebe ahụ wu ndị nọdụrụ ya nọrọ at the service of a particular person or group of people, you will not even hear any problem at all. So before isolu mmadụ na pursue an agenda, you should be able to know if onye ahụ emule achieve. Ọwụ na ịma the end point or end result onye ahụ na-achọ ka ọ achieve. Stay clear ka ị ghara inye aka wee fiwe a monster nwere ike destroy you. Yes, ọ dụka ebe inye elu onye ilo gị aka nụọ ọgụ wee je nụta egbe ọ eji wee gbuo. Yes, fe na-ekwu ife a weche ịghọta because na you can't be crying more than the bereaved. Although possible, you can't be crying more than the bereaved. Bem ka abịala ohi ngụ onye na-etisi mkpukpu ike o nwere interest inwere bem isaida na ife ahụ onye ohi bịa zuru na ife ahụ dụrụ mkpa nya be nke abịala ohi. Meanwhile mụnwa abịala ohi be masị go o chukwu nọngụ na amamife iji nke ebe ọ masị n'ụlọ na ya ewolu megbuo onwe m ebe m anọghị n'ụlọ accept go m na ife bịarụ n'aka oke ngụnwa kwechili ị na-aba ị nwere interest na ife ahụ onye ohi ahụ bịa zuru be m. Ị nwere interest na ife ahụ onye ohi ahụ bịa zuru be m. It is not a rocket science. It is not a rocket science. Ife nji ekwu ife ahụ na ndị Nnewi oge anyị eji wee mara ife enugo anyị mabụ ife ka anyị ghara ikwezi ekonite an agenda ekukọla anyị niile tụwi na ye. Can you know the gospel according to St. Luke more than St. Luke himself? Nya enwere gospel according to St. Luke. Nya gospel ahụ St. Luke delu this gospel. Ka ngọwarụ ya ọfụma. Gospel a wo St. Luke delu this gospel. Ewe na agbaghazi ife do na this gospel St. Luke delu. Nya St. Luke de this gospel. Ewe na agbaghazi airozie na agbagha na the meaning of ife a St. Luke de na gospel. St. Luke na onwe ye o nwere ike ọwụ na St. Luke, St. Barnabas na St. Michael wo ha nyeru St. Luke. Nya St. Barnabas na St. Michael nye St. Luke aka wee de that gospel. St. Luke na St. Barnabas nya St. Barnabas na St. Michael na St. Luke na onwe ye ndị ọwụ ha delu gospel wee na-agwago n'ọkwọ n'ife ahụ ife ha delu na gospel. Can you know ife delu na that gospel more than St. Luke, St. Barnabas and St. Michael who delu ye there? It is a simple arithmetic. It is a simple arithmetic. Arinze Chukwu Emeka, if I need for you one more comment, you will be off. I will leave you to take that decision. One alone, one only can chol. There that one comment. Hey, what I go? Any room people who are not intelligent because if you continue to listen to what people are talking. Okwefuka Governor Soludo si wee pụta wee kulisia mark ya demolition ndị mmadụ na-eti n'ebe Governor Soludo egbu ayo ohezbo gọvanọ ọ ya ata afụfụ okulisi ebe niile wee ghara anyị dọbụ duakarijuwe ọwọwụ na Governor Soludo na-ege ntị na ife ahụ ndị mmadụ na-akọ development ahụ ya bịa olo nyabịa ka ji anyị wee ruo taa. So when you begin to look at those people you cannot take any step or take any decision that will be progressive. Let me tell you, as a matter of fact, I want you to
ibi ikpe kita ịbata kita ịbịa kpe ikpe ịbata kita ịbịa kpe ikpe ọkwa ifuru onye ahụ na-ebekarịcha na-etiwuo yo, you can never get any atom of truth from onye ahụ. mana ifuru onye ahụ do bold enough ọ data ekwu okwu too much, nwanne focus on ife onye ahụ na-ekwu. ọgwụgodu na onye eni the right, onye ahụ nwere ike ikwugodo okwu daa okwu ihe eji wee nweta point nshọ n'ebe onye eni, because onye na-ebe na-etiwu onye ka ịgbadị feature ka ọ na-ebe already ọ blackmail godu na emotionally. ise da niile na-etiazi ya anya, ọ niile ege ntị n'ife niile ọ na-agọsị ụmụmo ọkwa wido ka nwụọ ajadu ka nwụọ onye na-achụ nya ọ makwu na ananya na ọgaranya na-aza aha na ya, ọ na-agụsịrị ego ana di m hapụrụ mo ọkwa sọsọ gono ebe ka m na-afụ ego njije gbata ọzọ, ọkwa na m na-eji abụrụ akpụ nji enye ụmụ m nri o, ọkwa na m na-eji egbu akwụ, ọkwa na m na-eji akpara onugbu wee na-azụ ụmụ m. ọ na-agụsịrị ego ife niile ahụ ọ na-agụrị n'ọnụ ya ewu ka ife niile ahụ wee na-akụ n'obi ka ị na-asị yayi na ọgaranya ajọkwọrọ njọ. anabịa nwere ike n'eziokwu ọ bụrụ bigi manụ nwana. So ichekwu na anyị ka nọ in the world where when you cry the loudest, it will get you justice. It will onwe. Justice can only be one. Ọtọ unu inu. Ịghọtago? Justice can only be one. Ọtọ unu inu. So let us have peace na Nnewi. Mgbada ị na-anya ka njụ ka m gwakanerugo ofe illustration ka ị wee ghọta. onye serego wee jụọ ọrụ na broadcast mmiri nyaahụ wee sịrị na ife ọwụ na go na nwanne zọgidolu, ife ọwụ na go na mmadụ zọgidolu. oke ife ọwụ na inyelu mmadụ aka wee na-azọ o wee luo to the point ebe ọbara mmadụ ya aghafu ewee zụta datin ọnwụ na igbo ife gbafere ọsọ. interest of ndị chọrọ ka ọbara mmadụ baa ya dị genuine, onweghị ezigbo ife ị na-azọ n'ụwa ihe alike ka ilee a bad foundation ọka kpatalụ ụmụ nwanyị na-abụji wee na-azọ nwa. network mana share this video. so kpatalụ ụmụ nwanyị na-abụ ji wee na-azọ nwa, ewee bịa n'ihu King Solomon wee nedo ụmụ nwanyị na-abụ aha anya. onye akwuo onye ekwu onye ntụ akịta esi ekwu ife adọ na Nnewi. I want to tell you how you are going to know the people who are intentional, the people who have good mind, the people who are actually right when talking about a particular matter. You know people who are objective, who have the mind to develop and to build, and those with mind to destroy and to scatter. King Solomon, just like if I has on and Nnewi, King Solomon, when they cut up mother na abua, unya and if I want, if only when one, we see okay, come on go do a bunobi, mother na abua. N'ebe nwatakịrị ya na-azọ na onya na ha chọrọ ịsụ nwa azọ ka ọ dụrụ nwa na mma, ka a chọrọ azọta nwa ka adọlie ya, ka a chọrọ ya azọta nwa ka e werie wee mesie onye nke ọzọ ike. maka na onye ọwụ na chọrọ ọzọta nwa ka ọ dụrụ nwa mma nwunye nwe nwa, mana onye chọrọ ọzọta nwa ka o gbuo nwa ma ọ ka o were nwa wee mee anọdata nwe ka o si wee dụ na onye ahụ nya nwe nwa, because ọ bụrụ nya chịrị nwa na ọ ya enwe good intention n'ebe nwa nọ. King Solomon wee gwa ha oke n'ebe ọwụ n'olugo na ụdị a na efe awụ mma na ya atụkwasa nwa mma ka eyi ụzọ bụa onye awolu nka onye ewolu nka. nwaanyị nwe nwa, nwaanyị ahụ nya nwe nwa wee sị mba ahụ na aka ma ya egbuwe nwa ya ụzọ ịbụa, nwaanyị eni kpọrọ ma nwa ya doro ya ndụ. nke ahụ nya nwe nwa wee sị biko si gbuwa ya ụzọ ịbụa nye nke
ka gbanụ m egbuwa n'anya nwa ụzọ ebua were nke nwụrụ anwụnye ka ife ọ ya eji eme either ways oge ete ya na revenge ọ chọrọ ebe enyi o nwetara ife ọ chọrọ. Let us take it to ife na-eme na Nnewi. 2 quarters with the people aligned to those 2 quarters, because the people who are crying the loudest are not even from Nnewi. I want you to know. The people who are blowing the trumpet, ndị chọrọ ka mmadụ nwụọ, ndị chọrọ ka egbuo mmadụ, ndị chọrọ ka amapụ mmadụ isi, ya ndị dị willing ka ha bụrụ aka ọbala, abụrụ ndị Nnewi. Irege m ntị. Ndị Nnewi genuinely n'obi ha aghọtaghị they want to, they are believing that this is ife ekwulu, and if I suppose you know more like onye na-azọ nke ihe before badina jigasi wee nya ndị nwere ulterior motive, ndị chọrọ ịchụ ọbọ, ndị chọrọ ka egbuo ma laa n'iyi, ndị chọrọ get revenge, ndị na-achọ ka ha cover ife ha luzuru, ndị chọrọ ka ha nọrọ in charge so they can prove a point, wee infiltrate ye n'okwudo na Nnewi iji wee gosi ndị dị destructive people who are not intentional about Nnewi, people who don't want the best interest of Nnewi. Ndị ahụ na-akụ ekwe ọnwụ na mmadụ ga-anwụrịrị na Nnewi before e wee nweta ife ha na-achọ. Etu nwata nwaanyị ji wee si were mma gburu ya nwa ebu ado because no one is intentional about Nnewi. Ya sorry, ya say na ife a na ya aghafuru ya ọbala. Yes, your goal should be at the end of the day nya wuru ife ya eme ka obodo a dị na mma, ka obodo a nọrọ n'udo, n'obodo a nọrọ n'udo, and onye na-achọ ka ọ nwụọ ife a wee wụrụ somebody ịma na ya na Nnewi ịmakwu nọọ ya obodo ya dụka ebe agbara ọsọ agha, ya obodo ya ba into mourning, and you said you love Igwe Nnewi more than all of us. Igwe Nnewi just to see at his almost 90-something years. Come on, the late distinguished Senator Patrick Ifeanyi declare onwe 3 days fasting and prayer. We mourn an illustrious Nnewi son. Hapụrụ. You said you love Igwe. Ịchọkwa ka Igwe nọrọkwa ndụ. We mourn another illustrious son of Nnewi. Ịchọsịkwanụrụ Igwe ndụ. Ịchọsịkwanụrụ Igwe ndụ. Mkpụrụ onwe ife nwoke ahụ nwere ike ịnụ obi ekolopia. Ise na love ya. Ise na fight for him. Ijekwugo ego na ekpa nkata ọgwaghị na nchọka onye anwụọ. Yes, because Igwe Nnewi ya agwa kama his subject dị etu a ya anwụ, biko ife nwanudo onweghị nna chọrọ ka ọ nọrọ ndụ ka a na-eri isisi ụmụ ya. Mana ngụnwa for the sake of ife ahụ ị na-azọ, ị chọrọ ka onye ọnwụ na nwụsịsị ya. In fact, you don't even, it do so hardened, it do so evil that even your immediate blood, you can't even help to brag that they can all die, that you don't care. For King Solomon like you, and for Jesus Christ that has no sin like you, to lay your hand on ife na-azọ. Ndị Nnewi, ndị Igbo, ka anyị mụrụ anya, ka anyị mụrụ anya. Ihe ejizi because of na gona mmadụ na-azọ ana esi ka erosion daa na ana ahụ gbuwa ya ụzọ ebua ọhọ ngụ nwa ana ahụ, ọwụrụ ngụ nwa ana ahụ, ihe achọ ka o nwee ife ya abịa mebi ana ahụ maka ịma uru ana ahụ ya barụgo, and ịma afụfụ ịtalụ bifo iwe secure ana ahụ. Onye ọnwụ na-adụkwu ike iche ka ife ọjọọ mee, onye ahụ ezigbo mmadụ. Onye ahụ, let me tell you, onye ahụ abụrụ ezigbo mmadụ. I am saying this. All people now show their different interests. Some of them are just angry for nothing.
somebody just chọọ ka ọ fụrụzi na o ji wee na-ewesa iwe oje manufacture ofufe obụghị ihe ọ manufacture ofufe ọkọrie bụghị iwu ife aha na-ewezi ihe ọ na-akpazi agwa ka onye abụrụ ọnụ maka ụmụ ndị na-akpa agwa ka onye abụrụ ọnụ because onye abụghị ọnụ enweghị ike ịnọkata nọrọ do proud na-ekwu na mmadụ nwụrụ na mmadụ ya anwụ na-anya isi na-enye ụfọdụ ndị ọ na-enye deeti na-enye ndị ọ na-enye deeti sọghọ ya ebi onye ka ewe ịdụ pịọ ka white ya ebe a na-acha ịdụ pịọ imetabụghị nke ya egbughu ọhe ndị go na ha na-eme ife ji wee wụrụ na kandideti ya anwụ anwụ ụkpana na-elekwu n'ọkụ n'aha mmanụ ọ sị na ahụ amaka some people do too devilish. Be careful about people you were dealing with. When the devils incarnate. The only thing is that our God is all-knowing God. So that kind of power, those people are sure. God will deny them that power. God will allow them. God will allow them. Ka ha wee nwee ike na-etebosi onwe ha ya ọnụ nso elu aka onwe otu mkpụrụ onye Nnewi ya asịghị ka ibe eto nwụọ onwe onye Nnewi nwere ike gwarụ ka ibe eto nwụọ. I can tell you, I can bet you onwe onye Nnewi nwere ike ime ma ọ wụ obi Nnewi ijekwe jụọ ya one on one ọ ya gwarụ no nwaanyị onye ji wee chọ ka o nwee ọbala nwafọ Nnewi ya agafu maka na na-azọ gụrụ ka a na-azọ. The only people ya sị ka mmadụ nwụọ ndị nwere a deadly interest and they cannot do anything. They can stop at nothing to achieve that motive ha chọrọ. Yes, ha ya kwụsị at nothing unless na ha achieve ife ha chọrọ and ikwelu ka ha golugu ha bịa ha sweet tongue ọlụgụ kọlụ ife ha ya kọlụ na ndị awa opresọ na ndị a na-eme nke a na ndị a jikwa eme nke a o jikwa wee megunu ha sweet tongue ghọwuo present ya onwe ha ka savior ka ha wụ mana iwuru savior ekwuru m ife na program mme yesterday sego ịfụkata igwe n'anya jee na palasi igwe gosi anyị moto niile igwe Nnewi na-agba kedu nke ibirie ndị niile ahụ ya na-akọ ọnụ na-asị na ha disrespect igwe na ha mere nke a ilu obi igwe enwere ike igosi ofu moto ha batagoro bụ igwe kelee ebe nke odo ilu obi igwe anyị egosigo projekti ha lụrụ bụ igwe ilu obi igwe anyị egosigo one or two things ha meru to honor igwe obodo ahụ Nnewi ịkpagharị ya na Nnewi a ihe afụrịrị strategically ife ha dewelu to build the image of Nnewi. Nzukọ ọra Nnewi a na-afịa afịọ ihe afụgo support ha nyegoro nzukọ ọra Nnewi ka o wee kwụrụ local government ya na-ewu ewu ihe afụ na ife ha nyere local government ya ka o wee nọrụ ihe ade ewolu senefro. You have all the resources. You have all the resources to do all this. Ọwụ na inwe ha ego ọ dịsị ka okwu ka ngapụzie ndị ejekolu ha wụrụ instrument a na-eyuzu fa ha nọrọ ana manipulate ha ọ na-acha acha n'isi. You are fearless. You are fearless. You are fearless. Ole jiri kịta agbawa left right and center left right and center. Ịghọtago ole jiri ịghọtago agbaghị iwe. Why can't you do what is right? Are you more Nnewi man than us? You are ọbala Nnewi na-agba n'ime you. And the worst part of region recruit to a lot of people innocently. Unu nyelu people aka na abasinya soro ha na anụ ọgụ ka ha wee zọta territory ha luzuru apigolu ngie ọdụgboro ole na number 1 na ọ wụrụ na ndị na-ekwu ife a wụrụ na echezo na wụ candidate ha wụrụ na ọha wepụtara echezo na etu o si wuru ikekwo na ha chọrọ ka ọwụ ha ya ewepụta ndị ya ejere ụmụ dim na ya anụ onufa echezo na chọgodi nọta years ya anụ onufa because na interest ha n'obodo awụ Nnewi
do secured. O wee wuruzieri na gọvanọ ji ọnụ wee kwuo local government duzie in charge of ikpo ahịfịa, do in charge of so many things. O wee chaja interest niile ahụ ka a na-achọ ka a na-apịchisi, ka a na-esecure. O nwere ife ọzọ, nothing else. O nwerekwa another thing ọgwụ interest ya ife a chọrọ ka a na-esecure. Ejekoluwu isoro bịa na-anụ ọgụ 12 million every year. Ị na-enweta 10,000 n'ime, ị na-enweta 2,000 n'ime. O nwere nke na-abaghị akpa. Mmadụ ji wee luzuye, i wee wụrụ an instrument a eji wee je n'ụwa ọgụ ya ka ịsọsọ na pụọ, ka another person ya agbagota ikekwe ka ọ wụrụ onye ya nọ na good book. Onye a egwechakwa onye kwuru okwu na nzukọ ọra Nnewi, ọ sịghị eji mkpachakọ nsị Igbo agba adaka. Ịwụrụ ọgaranya, ị na-eme ka ọgaranya nọ. Ịwụrụ ọgaranya, ụfọdụ ife enweghị isi, ma nke ihe eji wee sị boys ha nọrọ ọfụma. Ịchịrị ọkpa ga wine, ịchịrị ọkpa ga wine, ịchịrị ọkpa ga wine. Nwere ụfọdụ ife owuzi boys ka a ga-eji esetụrụọ, mana ebe owu na 16,000 na-esi wee pụta eje ma ihe aka dị ọntụ a ka esi adụ mmụọ richa. Ma na-akpụzi onye n'ọdụ ka nna n'obodo a esizie from faction Ifeanyi Uba ekwupụta okwu. Yes, ọ bụrụ na onye a na-ekwu na ya na Ifeanyi nwere okwu, ọ personal problem dụrụ ha. At the end of the day, listen to Ifeanyi Uba anọrọzie. May God bless his soul. And it's not as if na ndị a na-ekwu ife a celebrate dụrụ ya mgbe ọ nọ ndụ. It's not as if na ụfọdụ ndị a na-ekwu ife a na ha afụka ya n'anya. Some of them so wee do something ka do na internet today. If you browse it, it will show you. Is that even love? Ịmara ife ọma ahụ ihe melu nya na ndụ. Fọrọ nke niile na-akwụnazi enu na-akwụtu mgbe onye ahụ anọghị, especially ebe iso wee contribute to problem onye ahụ nwelu. Ebe iso wee contribute to problem onye ahụ nwelu mgbe ọ nọ ndụ. Denu ikpochaghị ife ahụ n'ihu onye ahụ mgbe ọ nọ ndụ, ọ nwụọ gbagharịwa tiwezie mkpu, o wee wuruzie n'ọfụ uwe o wute uwe aghụghọ dị ya. A ga-ewepụ afọ asịnata Ifeanyi Uba na ife a na-ekwu. Ọ ebe m na-eje ka ịghọtakwa ebe m na-eje ife a. Ifụkwara afọ ala asịnata Ifeanyi Uba, a ga-ewepụ ya n'ife a na-ekwu. O nwee ife kọnsta nụrụ ya n'ife a na-ekwu. Ebe Chukwu ụzọ, a ga-ewepụ afọ ya n'ife a na-ekwu. Yes, a ga-ewepụ afọ ya n'ife a na-ekwu. Because that love is not genuine. That love is from the heart. If our emergency love, achọ ka ewere wee pepụ onye ọzọ, ka ewere wee gwa the other person nekwo. So anyị ewepụgodo afọ ala asịnata Ifeanyi Uba n'ife a na-ekwu. Ịghọtago? Ọnwụ so na ndị ya awụ a na-eme na tension. Ọhọm eziokwu ka ị ya anụ, you will hear the truth. Ọ eziokwu ahụ ya eme ka isi n'oru wee pụọ. Ịpụta isolu ọgaranya jere protect business interest ya. Pịa 12 million into 12 months. Pịa ya into 4 administrative years na-emeki up political 4 term. Ka ife nwoke ibeghu na-ewole eti n'akpa. Ịgwazie m na olu zuo ye na joy ya adụ na kpuo n'ime afịa. O nwere ike ọ wụrụ nọ ndị na-ekwu ife anọ in charge, ha amarugo ka esi ele shop na-eri ego n'ime afịa. Ọnya ka eji weje calculate shop local government collaborate with traders wee lụọ ndị nwe shop wụkọrọ shop. Ọnya ka eji weje collaborate ya mara ụma because na ama how it used ya, ha ma etu o si adụ, ha ma etu esi eri ego na-eke ego dị n'ime afịa. They know. Yes, now ha ma ego etu esi eri ego dị n'ime afịa. Ha ka ụmalụ because n'ife adụ na mbụ eme.
iwe kwụsịsịa ndị ahụ ọnụ n'ala, kwụsịa ha ọnụ n'ala, fiasịsịa ha ọnụ n'ala different places, gbajie ha aka, afụzie issue of Nnewi and the tenor rotation, ejezie maka owu aka na ndị na-azọ nyawu ife na Nnewi jefụcha gọvanọ na kpụrụ onwe ha, a na-ekwuso na edisobere igwe Nnewi, chefuzie na achọzi ka akwado igwe Nnewi, ka igwe Nnewi gbawazie gọọmenti mgba, ọ ife achọzi nya na gọvanọ kwuru na ife aka ọ chọrọ, hapụzie weda na mmadụ influence ya rome, mana the fact is that na governor who is the government kwuru na ife aka ọ chọrọ, achọziri ka incite igwe against the governor, ka igwe na gọvanọ clash ya. Nke akọje na-ebu igwe anyị oburu, ịghọtago, arụọ emergency ndị agha igwe, emergency ndị agha igwe, unu ekwe na ka ewolu unu wee kụso obodo anyị nọ na, unu ekwe na ka ewolu unu wee kụso obodo anyị nọ na, asịghị ndị ana akpọlite ndị ana, akpọlite ndị ana, akpọlite ndị ana, ndị ana gụnụ ihe eji aka ugbu for the mere fact that nation ka mmadụ nwụọ, onweghị any of your intentions ma consider pure, mụnwa wezugo na agwa gị. And if you want to reason it that way, ịyajụ onwe kedu ife dị ife ha na-eme eji wee chọọ ka e celebrate ya na mmadụ nwụrụ. Ibe eto nwelu a lot of businesses, ije na Ibe eto petrochemical industry enwe multiple ndị Nnewi anyị na-alụ ebe a. Ije na Ibe eto bank enwere many ndị be anyị na-alụ ebe a. Ije na Ibe eto seaport enwere many of ndị be anyị na-alụ ebe a. Ije na Ibe eto tank farm enwere many of ndị be anyị na-alụ ebe a. Ije na many facilities Ibe eto nwelu nationwide, enwere so many ndị Nnewi na-alụ ebe a. We talk about 100, 200, 300 of drivers na-anya trucks and mini trucks and everything, engineers and all what not. Enwere a lot of ndị be anyị na-alụ ebe a. Mmadụ wee nenechi ife niile. We are not even talking about families that are benefiting today. Ka mụ na mmadụ zalụ call onye a wee gwa mụ na as far back as mgbe I jeru Bishop Uzodike, eso na pioneer members Bishop Uzodike mecha ọbata. We are talking about ife melu anyị nwa balo 1999, ha nwa should be maybe 2001 or 2002 set n'ọgụlụ akwụkwọ na Bishop Uzodike mgbe ahụ ịma na afie as school ndị parents ha nwere ego. A lot of ndị parents ha enweghị ego bịarie, ma na onwelu uncle ha nwere ego kwụrụ ụgwọ akwụkwọ ebe a, because na ife Bishop Uzodike na-akwụ mgbe ahụ emepelie ọ ife school no school ndị nwere ego. Mana o kwuru na ọ gụchasịchala akwụkwọ from JS1 to final scholarship by Omeka Nne. Etu ọkwa ka many other people so we enjoy go akwụkwọ under his scholarship scheme, go to university. A lot of people will set you up in a business and they be afia. The story of a life of late Senator Patrick Ifanyoba is a testimony to even what I'm talking about. So, in a chief na egwam no nwere ife Nnewi na azọ ihe eji wee se ka onye duka onye anwụọ. Ai, alapụtakwa unu ma onwe m. Pele. Okay. So, ọwụlụ na unu na-anụ ife m na-ekwu. Ọnụ na-anụ ife m na-ekwu. Mmadụ deelu m yes. Mmadụ deelu m yes. Kere ebe si emu ite ife azụ. Amasịkwa m ife m mere.
Oh no, na even na mmadụ dere m yes. Biko, oh no, na even na mmadụ dere m yes. Oh no, na even na mmadụ dere m yes. Okay. The voice is loud. Okay, yes. So, okay, you get the point. Iwe nenechi ife niile. We are not talking about people who are benefiting in different okwori okosisi ojinolo. Ụmụnnu na-ebekọnụ n'enwe. Ọgaranya. Okwori omume ka a na-eme. Na mmadụ nwori ọga. Eji ọnụ efu awụ ọga. Ịghọtago na mmadụ wụ ọga. Eji ọnụ efu awụ ọga. O nwere ife mele ọga ahụ ji wee wụrụ ọga. We are not talking about domestic staffs. Inenecha ife ahụ wee gwa m na o nwere ife ị na-azọ na Nnewi ya ihe eji wee sị ka Nnewi ịmakwa mgbe lesineta Ifeanyị Ụba nwụrụ makwa a lot of people dụka their life and hope adugo shattered mgbe lesineta Ifeanyị Ụba nwụrụ. Hello? Jago ka iwe oke moto ahụ ka ịgbaghe ya ebi onye ahụ agwa ahụ. Ịghọtago ịnenechi ife niile ahụ esi m na o nwere ife ị na-azụ na Nnewi a do equal to life onye a na-agwaghị if ọ na-ebi wicked. Okay, can you be able to fit or can you be able to fill in that gap? Na ọwụ na-achọ onye ahụ achọ. What can you do compared to ife onye ahụ na-eme iji wee filuo na o nwere ife a na-azọ azọ gbaghe ya ibi ya kwa shirikwo kiyo ma na-apụchigo nke ịghọtago kedu ife dị ife ahụ ife iruru na-azọ iji wee filuo na Nnewi ya eluzu onye dị otu a eluzuzie ye ka gụnụ wee mezie no reason onye nunu iwe ife na-akọwa ife niile ahụ ka i wee malụ na ndị na-ekwu ife a na-ekwu ya to your best interest. They are desperate about something, and that is why even if they bring down a mountain, provided na farm with a ha they don't even care. Hey, will not their soul they are intentional and desperate about if I can never be part of that nonsense. Mwa wezu go na gwage e shop wona bigo 100 million etare ke ya kwata bia piam ikucha ye kwata etare ya piam no ezu gi na-eti mkpu ka ị na-eti nkụ ka mma bịa tiri mkpunu ịghọtago ezu ka ị na-eti mkpu ka ị na-eti ịlọfuru Nnewi mana and you want to come and correct Ezugo na Ezugo na-etisa video niile na-eme maka ilo niile adụghọ na Nnewi a jee na wọọlụ gosi mebichiari ya ọkwa ịchọ ka Nnewi dị mma ịchọ ka Nnewi maa mma Nnewi ịlọfụ ke video niile anyị na-eme ma mgbe gọvanọ bịara Nnewi kwuo na Nnewi ahụ akwụ tax a na-eme video na-apịa ma video niile emerụ na ilo niile dị na Nnewi a nke New Road a nke Orie Agbọ ife niile dosbin adụ na ugwu akpati ozu na-ekwusi nsi ka ekpo mention it. I have said quite a lot of things about development of Nnewi. Enwekwara other pages na-promote kwa Nnewi na-ekwu a lot of things about Nnewi. Gosi m otu mkpụrụ ebe isi agorie ka ụfọdụ si na page gị wee fụ ya you love Nnewi. Mkpụgharị ha ọnụ ị na-eti side na ma ya ekwe ka emotion mụ override my sense of reasoning. Oge ọ na ọgaranya mere onwe ya oje ozi nyoo ife ahụ ọ na-eme oge ọ na ọgaranya meziri onwe ya oje ozi nyoo ife ahụ ọ na-eme ọgaranya n'ọlụ na ahụ na-ewe n'iwe n'ọkwa interruption ka na-enwe ebe ahụ interruption ka na-enwe ebe a
Okay. But I believe that we are back. Are we back? Why you not back on air? Even that we are back. Okay. Let us continue. So you got her. Are we back? Oga, when if Oga jiwe Oga. You go. Na ọwụ n'ife iluru na ife awụ onwe ka eze onwe ka ọ gasị eme n'ife nunu afụrụ na agụnụ ụgụnụ iburuzie ihe n'isi nwanne acrobatic ka ịchọ ka iwere anyị na-agba ịghọtago gosi anyị ọgwụ aha na-ele n'azụ moto anyị chọrọ ịma ọgwụ aha na-ele n'azụ moto nwa onye wee elu ịghọtago nwa onye wee elu an average Nnewi man suppose ịma you cannot cry more than the bereaved. And will interest. And they go interest bidoro from the beginning of this tenure administration, process that led to the emergence of this administration. A budget and interest there. Ga business interest. Yes, ga market interest, ga and many other things. And where are you expecting nothing to do the same? The answer is no. Hence, agajiwe na adabo konkwo. Okeke na Okafọ bulie n'isi. Okeke na Okafọ bulie n'isi. Okay, Okeke na Okafọ. Kedu ife unu te na alụbe Jeremiah unu ji wee jeburu case nwa Jeremiah n'isi ndebe Jeremiah n'isi. Mgbe nwa Jeremiah drop from school, unu ejekwuru ụgwọ akwụkwọ. Mgbe diọkpala mụchala afịa na-achị ijeme business, unu eje bidoro ya business. Mgbe mbize na-achị iburu be ha, unu eje lụrụ ha mbize. Be ha na-achị itikpo etikpọ. Unu eje rụgharịrị ha unu. All of a sudden, he developed emergency love for family Jeremiah. O nwere ife na-achọ be ha ịchọghị ịgwa anyị. Rocket science, you need rocket science to show you what I'm talking about. Ife na-eme na Nnewi, ịgwa ajụ buru ya n'isi. Ka e wee sizie n'iwu onye Ụmụdin. Na ịsọpọtụ ndị Ụmụdin. Ekpe. Ndị ama ha acrobatic a na-agba. Nwanne achọrọ m ibi ebe a na-ele ọgwụ a ka mmalụke na ọgwụ a na-ele ife a na onye ụnụ a na-akpọ ya nwụọ na omere ogono ije na local gọọmenti a fire service dị ebe a edere boldly written by donated by Ibeto Seaport and Terminal. Boldly written. Afifia niile ahụ ị na-ekpo a na-enyewu 12 million every month. The same ome ka na-ewepụtara ego si local government jee n'ugoro ife unu ya eje ekpo afifia free of charge. Don't give me 1 naira. Ọchọọsị ebe a na-enyewu 12 million. Enwee misunderstanding ka enwe adjustment ikpeho ewesi okay. Thank you very much for the work so far. God bless you. Ibeto show mgbe ahụ o wetara ego anya local government si je gote ife. Ọsọ ọgwa ha weruzienu Mr. Okafọ tie ebe ahụ every month na-enyeziri 4 million. Yes, every month nye 4 million. Ma every month na-ewetaziri 4 million or 5 million. It is still better than 12 million. But no, we are not talking about many other support. Many other support, security wise, many other support. Etu a ka ọgaranya si eme ife. Even the same thing a na-eme at the moment. A na-ekwu enubụghị onye ọwụ na-emere onwe ife ọ na-emere onwe na-ejere onwe ife ọ na-ejere onwe ọkwọrị osiari ndị ọzọ na-agba ka ọ gbarụ nke wụrụ wahala.
Only senoro na ife awu 1 year, say no 2 years. Ọkwa na ebe nọ wee nọrọ ahead of you. Wụ na mmụnwa na-ekwu na 2 years na ebe ekwu no ebe akpara nkata na ịnọ he. All place him ahead of you in that particular matter. Until then, all different opinion ka mụ na nwere. Onwe ka nsi wee wuru a problem. He got to go. And ọ wụrụzie na gọvanọ ka ọ dụrụ i decide. Ọ na gọvanọ kpọzie m mma gwa ife m believe no nyawo the actual ife. Sad enough if governor chose to believe me and not you. Or fault why in ime onwe ka ị nọrọ in a position where governor can hear from you. So God will place him in advantage position over you. Ọ bụrụ mụ meru ọ chukwu merie. Ọ chukwu merie. Ịghọtago mụ na na ha azọ position ochie a. Ngwa unu ochie a wee ebe a ka ọ ya adụ. Ese m mba na ochie a ya ada ebe ochie ada ebe a. O nwere ike decision okay ka m nwelu na Mr. Okeke na Mr. Okafọ na azọ position ebe ochie a ya adụ. Anụrụ m awụ mmụ ka ọ dụrụ decide ebe ochie a ya adụ. Mr. Okeke wee sị na ochie a wụ position ebe a ka ọ ya adụ. Mr. Okafọ sị mba na ebe a ndeberie ka ọ ya adụ. Ewesizi oke ụbọchị mbụ ebubatara ochie ebe a kelee ebe ekwuru ochie a ya adụ. O wee wuru na Mr. Okafọ do advantage the more than you. Wee wuru na ọ nọ na room a ụbọchị ebubatara ochie a. Number 1, ọ nọrọgodo na ahead of you nke onwe advantage na ọ ya agbanye igbo osiari ọgba osiari then ọ ya agakwa fọda gbakwa mọ osiari. Number 1. 2, o wee wuru na when it comes to inwe value or inwe trust or inwe confidence na mụ ka kwa nwe confidence n'ebe Mr. Okafọ nọ. Nya wuru na Mr. Okafọ wunya na ebe a mgbe ebubatara ya. Ịghọtago nya kwuru n'ebe a ka ọ ya adụ. Nya ka nka nwe confidence n'ebe ọ nọ. Inwego opinion ṅụ nya nwego opinion nye. Mụnwa wee batara wee si unu donu kelee ebe ochie a ya adụdụ. Mr. Okeke sị ezugo nọ ya ada ebe a. Mr. Okafọ sị m ezugo na ebe a ka ọ ya adụ. Okay, kelee ebe edewere ochie a n'ụtụtụ mbụ. Mr. Okeke sị mba n'ọdụ ebe a. Mr. Okafọ nọ hia kwuo n'ọdụ ebe a. I have to now use my own discretion to say between Mr. Okeke and Okafọ na mụ ka nwee confidence n'ebe Mr. Okafọ na Mr. Okafọ nwere convincing something o ji wee kwu na ife awa ebe a ka ọ ya adụ based on the fact that na obviously na between ya na Mr. Okeke na onye nwa na ebe a mgbe ebubatara ochie at first. So therefore na mụnwa wụ ezugo nwee the final say na-ekwu na ochie a wee ebe a ka ọ ya adụ. Iburuzie akụkọ baa n'obodo no Mr. Okafọ merụ nke a mee nke a mee. Is it my fault? I merely express my opinion, exercise my right to my opinion the same way ngonwa si wee exercising to your opinion. We all gave reasons why we are standing on our different opinion. The governor who has the final say chose to believe the word of onye chọrọ believe. So what is the big deal there? A na-agbagharị na-agbagharị. Ichi gosiri iwu ọga ime ife iji wụrụ ọga na ọga nwere ife eji akpọ ya ọga. Ọga nwere ife eji akpọ ya ọga. Mgbọrọgwụ ka mgbọrọgwụ ọlụọ ọhọm kwurie. Ịghọtago ọhọm kwurie. Ọbịa horizon mmadụ ya ejinwu. Horizon mmadụ ya ejinwu ka m na-ekwu. It's not a reason kpatalụ mmadụ ya eji wee nwụ. O nwere ka okwu si eme ọdụ karịa n'obodo eje kpọọ okenye. Ndị young ones nọkwa ya nwere ike actually ha ma na abịa na omenala Nnewi na-esikwu na etu eme na-esikwu na otu eme ọ ife ha nụrụ mana enwere ike je kpọzie ri okenye pụta ọsị unu ha nwa mụ na unu na-arị ekwutekwo nnie mana unu ekwutechaghị n'ọkwụ na-etu a unu eberivuo nke ahụ okenye ahụ kwulu ọ ife eji enwe okenye n'obodo. Ọha den okenye ahụ unu okwutere mmakwute njọ
unu enwego confidence in him or her based on the fact that na unu ma na onye abụkwo na unu ụzọ wee sibe ite. Ọ bụrụzie na ọ ghọgburu unu onye na ndị mmụọ onye na Chukwu ka ọ dụlụ. Very simple. So ekwena ka isoro na ndị agha ekolu wee tisa Nnewi ya. Mmadụ na ndị na-afụ ọja ahụ nwekwara ife ha na-emekwa mme ka e wee fisha ọja. Ọkwa anyị nwa a na-ekwu na egobiri anyị egobi. Anyị nwa a na-ekwu na anyị na-eti mkpu. Ịghọtago? Ọkwa anyị nwa. Maka na ife ilu ezugo edu fearless na-ekwu okwu na mba olugo na nke a fearless ahụ pụọ. Ezugo onye eziokwu atụwana m ụga kịta. Mana eziokwu ahụ nnarị ekwu mgbe ahụ ị na-ekwu ime ọ na onwe ndị ọ na-ahụ otu a na-ezugo eki ahụ sendị họ mgbe ahụ oruzie kịta ịchọọ ka m nwere because of na nkwu okwu igoru adụ ponchod eweruzie m maka mfụzie ife mma ekwu asị na m aya ekwu because of gonu ka m wee mekwata gị more so ebe mmali ọgwụ ahụ a na-ele. I don't need anybody to tell me. I don't need anybody to tell me. So na anything m na-ekwu uwo ekwena ka isoro na ndị agha ekolu. You cannot blackmail anybody. If you want to be object in this life, look beyond tears. Ọ bụrụ ịbịa na comment section mgbe ị chọọ ịkọwa ọnụ sụwa ọfọ sụcha ọfọ onwe oke na-asụrụ ọfọ bife sụwa ọfọ ahụ ihe na-eri anya mmalụ na ife ị na-ekwu idu gị WhatsApp group nkịtị. WhatsApp group ahụ enweghị ife benefit niile. Ọrị meseji ka a na flood na ife amụ eti picture download na phone oge ọwụna ana m ekpuchikọtara memory phone a na-ekpocha nke nji eme vida. Ọkwa narị anyị ụfọdụ biko on adị agụ meaning na it is still maka every now and then message a na-edisturb memory phone ga na-eju. Ordinary WhatsApp ka ọ ya wee express your opinion ewepụgo iti ife alike ho delete ye. Somebody do that brutal, somebody adoro that lenient is coming to challenge the authority not on top. You want to come and say okay enye power okay ji busia mmadu ọkwefuru oke ekwe ahụ ị na-akpọ enye quarter of power oke ekwe ahụ nwere igbusia mmadụ inwere power. If you nwere power ụnọ ngo fọmụrụ WhatsApp group ngutiri mmadụ na nyawo little advantage nwelu. Onye kwugharị ọnụ fia ekwupụ ya n'ọkụ, onye kwugharị ọnụ fia ekwupụ ya n'ọkụ. Maluzie ka ọ ya adụ na ịnọrụ in the position of oke ekwe na ịkpọ gọọmenti na nke nnukwu ya aza, ịkpọ gọọmenti na nke obere aza. Police station ọ na-drive na convoy go bata a na-egbucharụ ndị custom dọrọ a na-egbucharụ president na-achị obodo agbanịnụ. Maluzie ka ọ ya adụ na inwe that power ide decide ya na ọnụ ruru iwu n'okwu na Nnewi na ikwuori okwu na Nnewi a na-aya ege ntị igbusia mmadụ ofeke mmalụ ọgwụ mmadụ agwụ. Because na onye mmadụ ha nọ ka esi abụ kaịka ya awụ ọjị i decide one day anwụ ya nchọrọ ịgba mkpọna na ebe a kpọ onye mkpọna na ọmụ mkpọna na mma gbanye ya nchọ je mkpọta onye mkpọna na gwe bido n'ihu geeti mee ebe a sogido mkpọna na luwe aka bụ amụghị mkpọna na ahụ ọkụ ha hụ ọsọkwa onye bụ 1000 mkpọna na ha ya gbagbado. Onye mmadụ ha ka esi ekechi ngwere kechi ọkụkọ kponye ọkụkọ ike elu oditeti ndị ya nwụ chọwa ndị ya nwụ chọwa ndị anyị enye ultimatum ịhọwụ chukwu. Those people they are more advantaged than you. Ha ka nọrọ in advantage of him do and undo, yet they allowed you ị na-ekwu ife ị na-ekwu mana mmadụ ibe ukwugharịzi okwu na WhatsApp group ịkwụpụ ya n'ọkụ ma ọ wee barịa mgbachi ọnụ ya gụọ ya iyi wee na okwukwa ya ọzọ. So I want Ndi Nnewi to actually look at the behavior of people who claim na ha love lono. They are not lenient enough. They are not lenient enough.
Yes. Lack of patriotism. Lack of patriotism. They are the people who are telling you that they love Nnewi. Ị nọrọ na-ama ọkwa ọnwụ n'isi nwanne gị isi n'iwe ezigbo mmadụ. Onye ọwụna na-support wodo as wicked and rooted as you. Devil kwuru o nwere ndị ya kwụ n'azụ. O nwere emissaries. Onye ala na Nnewi nwere onye ala dụ na Nnobi. Onye ala nọ na Nnobi na onye ala nọ na Nnewi meet. They share the same thought alike. Yes, they will share the same thought alike. So in case if onye ahụ ka ọ na-awere afụ ndị kwue n'azụ ma ndị na-asọpọt isi ka ị ka mmadụ esi asọpọt onye alafu onye ala ibe ị nọrọ ha na-akpa nkata ifukwe ha egbe ogbi na-akpa nkata ma ọnwụ ndị kpuru isi na-akọrọ na communicate ọdụ kpọwa ọdụ egolu. So ada na-asị na onwekwara ndị na-asọpọt ife ahụ ọ na-ekwu. Those people wu ndị dụka ọdụ kpọwa ọdụ egolu. Ị na-emekwa na ịbịara ịzọ Nnewi azọ. Ị chọrọ ọganiru Nnewi mana ị nọ na-ewu isi mmadụ ibe ka ọ nwụọ na-ama ọkwa. Imagine na ọ bụrụ na the power of life and death dụrụ n'aka onye kwugharị okwu na Nnewi gbuo ya, ma ọ bụ onye ahụ ị narị akpa oke ekpe ekwugo nya mbụ ewee sị vụrụrụ mgba ewuru n'oke ekwe awụrụgo nya iwuru n'oke ekwe wee wụrụ. Ị na-edrozi ije chi na mgbele ọkpa enunu. Ị na-edrozi ịbụ kaikai wụọ ọjị gba mgbọnana. Ịtụtụrụ fonu sukele ebe a ịkpọ IG of police gbara na Abuja ozugbo. Echi niile polisi ya bata Nnewi a yelu 500. Ewepụta 500 million mee kesi ya nwanwụ. O nwere ụfọdụ ndị ọgaranya ya ekwe bịa zọọ sef. Onye ọhụrụ ya consider that na-eje wepụta ego nji azụ afịa bịa na-enye gị kelu economy. Onye abụgodo sheke kelu economic value ị nwere n'ebe ọ nọ. Nya na-agwa gị na o nwere onye chọziri ịdụda brutal etu because sọsọ ịchị na mgbele ọkpa enu ka ịma chi na oke ọkpụkpa dọwa ya ife were ife fewe ya n'ọnụ kechisi akpati ozu je na-adọba n'iro tii mkpọna na mma na nchọ kịta eje m chọọ onye mkpọna na kwụọ ya ụgwọ 1000 usobe ọkpụ na eze niile a mkpọna na ebe niile ọ na-ada ọ dapụkwa ọ na-ada nya ọ yara enughi igwe mmiri nya ọ ya adọtụ mmiri oge mkpọna na 100 gbara n'ọkpụ na eze mmiri ya ezo na n'ọkpụ na eze agwa m ọnụ na ndị mmụọ anarụ aja nya ịwụ nkụta enweghị eze mana ịta mmadụ na-aga ụgwọ ifuri nke ahụ nwere eze ị nwere ike ịta mmadụ ọpụta ọpịachagharị ọdụ ya hapụrụ ife ahụ jewalụ marụzie ka ọ ya adụ. That is why you can never test power. That is why you can never test power. So onye sego ibe eto mekwogono jigara ime gwa anya bịa na mma eje gosi ihe ebe onye agara amụmụọ ya jezie gosigo onwero nothing. You are trying to cover an agenda which we already know, an agenda, an empire collapse. They would the captains of that empire never gonna do because never am no self. Only for the video on a mecha na post na page ma somebody almost same ezugo if you and if na my repeat it again. Mana ine eme ife o wewo na ndị go na ha na-eme ife ni na-eme ife dojo nda ha call to order. It is to their advantage. All no to their advantage. Ị na-ekwu na so and so person nwụrụ ha ya akpọ sị eji o na ọnwụ mmadụ egwu we phone ị na-ekwu mana ọkwa ifuru nke ọnwa si ebe a pụtaba ọdọ mma ekwuzina mechi ọnụ ị na-ekwu ya ịghọtago because na ịgbawa na egwu ịghọtago nya dibịa gbaalụghị n'afa nya agbalụghị ya n'afa ya asị mba dibịa gbaalụghị n'afa na Sọnde
gara aga ya adụ ka Sọnde ahụ ihe ekwe ịghọtago ihe ekwe ewee wuo ọkpa n'ala wee fụ na ọkụkọ niile ị na-eje ego na Nneobi ọkụkọ niile ị na-eje ego n'afịa ewu niile ị na-eje ịfụ na ife niile agwụ ego ka ị na-west ego ka ị na-west ịghọtago ego ka ị na-west ọwa ọkụkọ mmụọ niile ahụ esi na ha na-agwa gị okwu nwere onye na-agwa gị okwu ajọ obi gị uwe ife na-agwa gị okwu onye nwere ajọ obi osukele ana sọsọ ife ọjọọ ya da abịa n'obi ọzọ si na o nwere mmụọ na-agwa mmụọ na-agwa gị okwu ezigbo mmụọ nọ na Nnewi. We never want Ana Nnewi to be desecrated by ọbala nwafọ Nnewi a. Yes, mmụọ ezigbota mmụọ nwere ike ikwe ka ọbala nwafọ Nnewi a gafuo nwafọ Nnewi egbughị mmadụ o jeghị zuru ife mmadụ ị na-achọ ka ọbala ya gafuo na ana mmụọ nwụrụ na-agwa gị ife awa ajọ obi gị Luke onye nwere ajọ obi sukele etu a sọsọ ife ọjọọ o ya eme mmadụ ka ọ ya dachọ evil thought ya dabie n'isi evil thought isi ya na-enwe ọkụ mmụọ na-agwa gị okwu mmụọ ziri gị ọrụ mmụọ nọ na Ana Nnewi isi edo gbusichaa na mmadụ mmụọ ya eji wee je kpọpụta gwa bịa gbusịwa mmadụ na Nnewi isi edo ọkwa nwe ọsọ mmadụ dị nchaji of edo Nnewi n'ọdụ ka central alụsị okwu Nnewi nwere ogbusisigo mmadụ isi edo onwekwa ori agbata obi edo obi edo onwekwa ori agbata obi onwekwa ori ụmụnna ya na ndị mmadụ narị akụkọ ọnụ na ụmụnna ya na ndị mmadụ narị akụkọ ọnụ n'iro ọ narị ayọkwa mmadụ ife onye ahụ agwa mmemme ogbusisia na mmadụ kere ebe mmụọ nọ na Ana Nnewi kere mmụọ nọ na Ana Nnewi akpọrọghị okwu ife ahụ gwara na onyere pawa gbusisiba ndị Nnewi onye kwugharị okwu gbuo ya onye kwugharị okwu gbuo ya sị Nnewi ezigbo mmadụ a na-achọ ezigbo mmadụ achọ ezigbo mmadụ wee atị ha afụrụ iwe ezigbo mmadụ no Nnewi wụ the pride of Igbo land kama na o nwere evil eggs nọ na Nnewi hụrụ ntutu taa enwere ndị mere ebube Nnewi ji wee dụ akwamekwu okwu ndị zara ya n'afa no ndị wụ the actual glory of Nnewi idonobegu wee sị na onye wuzi ọkpụ tọrọ ọkpụ emem vidio kwuo tuo ome ka nne adreesị Nnewi mmadụ bịa ruo ebe ahụ mpụ nwa ọbanchi enweghị nke ọma ka na-awụ ahụ n'afọ adreesị ene ndị ka ọwụ na adreesị ndị uru agụ wee jụọ sị onye mmanụ na Nnewi onye mmanụ na Nnewi nwa onye mmanụ na Nnewi o mandị onye a na-ekwu ife a ọ maghị onye ụma n'ime onye ọwụ and many of you mana ifugoghị one on one o nwere ike ọsọ na foto ka ị na-afụ ya mana ifugoghị ijele life etu a ụsọ na ihe afụ ijele life etu a akpata oyi awụgodo na ahụ iwe ma nọ n'ihu nnukwu mmọnwụ ka ị nọ ha agbaghị ya ka o wee wụrụ ịghọtago dị na-agwakwa gị ife ahụ ị na-emefukwa ya ebunye anyị ebube abakwa ha na amalụ nọ nnukwu mmọnwụ ka ha nọ ka anya na ha nọ n'ihu ọsọ na Nnewi ka a na-eji oke ekwe were akụ akụkụ and because na ife ya emekata onye Nnewi o wee kpọnie nwanne ma o wee sizie ma na ife ahụ o jigolo enu ọfọ jiela ha n'ọfọ ọsọ na Nnewi ka anyị atụtụrụ ọgaranya na-akọri ome ọnọrọ na-ene anya na-amụ amụ onye me na ukpo onye me na Oraifite onye me na Ishi onye me na so many obodo gbara ya okirikiri yes ịchọ ije jụọ ije na Abuja jee na prison yard efu ndị nọcha dị ya for over 10-15 years n'ụmụ obodo ụfọdụ nwegasịrị ka o si wee dụ mana ọsọ na Nnewi ka ihe ada akpụchiri ọgaranya ụzọ si na moto eritue na-atụ ya aka n'ihu ọ na-amụghị amụ ọsọ n'obodo a ka ọ na-eme because a na-emezie ọtụzi etu obvious ọtago ọtụzi etu obvious so na mmechakọlụ program a na-eme kịta ekwekwana ka ekolugwu brain wụ dị ya onye ọnwụ na-adụ intentional
chọrọ ka ọganiru Nnewi do mana ọ gwaziri na ife ahụ ọ na-azọ ọwụ ka eme ife ka ọ dụ right. Onye ahụ enweghị ike ịchọ ka o nwee ife tọrọ atọ na Nnewi a ya emebi wee achieve that thing. Ọ ya achọ ka achieve ya na ahụ zuru ezu, mana onye nwere personal interest ọ dị desperate to achieve Nnewi niile atikpọcha manya achieve that thing ọ chọghị ịma. So weruzie aka ahụ na-eme ndị na-achụ ndị asịrị na ọchịchị dụfa n'aka, meaning na ha ji power. They have not done anything to harm you. They have never threatened, or rather ngụ na-emeki up story, ngụ na-achụ onwe gị, ngụ na-akọrọ, ngụ na-ebe onwe gị, na ndị na-ekwu na ha na-eme ife chọọ ime ife ha emeghị ife ozugbo. Ịghọtago? Ịghọta? Achị imeghị ife, o meghị ife ozugbo na oyezokwe onye ahụ yezezo wee meghị ife, ọyịpụ imegụnụ. So na n'ihi na na-agba ọsọ mgbe onweghị onye na-achụghị, ị na-atị na onwere onye na-achụghị, mgbe dị mena ọsọ ya achụghị ya fụta ebe ịgbajere. Ịghọta ife na-agwa, mgbe dị mena ọsọ ya achụghị achụ, igwe na-eme na na-agụ ọrụ obodo gbapụta ya afụ agụ. Ụbọchị dị me na-agụ bịalụ, ọkwa otikwara mkpu ka ọrụ obodo gbapụta, ọrụ obodo sịkwa na ọkụrụ omekwana ka o si eme. So ịlahụcha ụlọ esi na na-achọ ka egbuo, ejikwa wee encounter ahụ na nlọ, ejikwa wee chọọ ka the day you enwe that actual encounter, you won't even and onye ị na-emeri na onye ọwụ chọkwa ime ife onye emekwe ka ị coward, onye eme ka ị coward. Ana m ajụ gị ajụjụ, were kene mata ya asị eze akụ na-enye mkpọtụ everyday, ọkpọrọ Evangelist Ebuka Obi of Zion n'ọnụ, ọkpọrọ akụ Zion n'ọnụ, ọkpọrọ onye a n'ọnụ, ọsị na ụbọchị a ya emeghị ife a si gbuo mma. Ụbọchị a bịalụ n'ụlọ ụka na mkpọ ọbịa buru ihe oji mes ọbụ polisi gbajie ofu onye ọkpa. Ụbọchị ahụ ka ife ahụ ọ na-achọsi isi merụ mbefelu maka onye nkụ na-eje n'idighị ize ezo ka ị ka wọdụ bifo o wee mee ife ọ chọrọ ime. Taa egwu ịkpọzi Zion na ịkpọ Ebuka na-atụ ya kama ọ ya akpọzi Ebuka ọsọ nwa bebi virgin. Mana oge mbụ ọ na-akwụ n'elu onwere ife dụkwanu ka ofe eji ọgụ eji ọfọ anụ mmadụ zara ya. O nwere my cousin na-aza ọgụ eji ọfọ, ị na-anụ ọgụ jide ọfọ, ị ka nọrọ na a safer side. Ọnụ mgbe ị ada achọ mmadụ okwu, ị na-ana afọ mmadụ, ị na-akọrọ bishi juru gị ọnụ, ị na-ana afọ mmadụ, ị na-akọrọ bishi juru n'ọnụ. Ọ wee dazi iwu gọọmenti, for instance gọọmenti abịa ọgụ, ị agwa gọọmenti na onwe ife ha ya eme. Nke a wụrụ iwu gọọmenti ka ị darụ nọ, iwu gọọmenti ka ị darụ. Onye awụ na ịfụrụ ntu ahụ esi eme na akwụkwọ nsọ constitution anyị si etu ahụ dụ, even the laws of the land ya isikwa etu ahụ wee dụ. Eji sị na ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. So iji ọfọ wuo ide eme ife in accordance with the law, we ide eme ife etu akwụkwọ nsọ si, 3 of them na center na one thing, which is gonu ụlụ anamaga n'oke aha azọwu ji. Ọtaghị ife na-agwa anamaga n'oke ọha azọwu ji. So ị na-erezi false alarm, onwe ife ya eme, isi na-emere ife, ị na-eme ndị mmadụ a na-asị na ịdụ strong na isika na egwu aha atụghị, ị na-eme oke ka m na-agwa ekwekwana ka dis scavengers recruit ogu iwe onye Nnewi, wụrụ onye Ụmụdị, wụrụ onye Uruagụ, mana ike onye Nnewi chi were ebe akwa. Obi Nnewi ndị Chief Bennett nga ọ na-adị na Obi Nnewi chi nọ wee mee vidio maka Nnewi chi ịpụ na nzukọ ọra Nnewi na ha ya ejezi meeting nzukọ ọra. For now they never said no because of tenor rotation. They said another thing. Suspension of secretary. Exactly.
They never said no because of tenor rotation no na Nnewi. They never said no because of Bono. Ha nyere reason specifically not because of suspension of secretary nzukọ ọra Nnewi. Mana ndị na-afụ alam na-afụ kwe ọkwa ndị Nnewi chekwugo na ha ya bịa afịa ọrụ ha na-asọpọtụrụ fa. Can reason go na father agba bọọlụ n'ofu post. You just want to capitalize on that fracas to achieve that evil plan and that agenda. So ị na-agbakọ fuel na-agbaghị ọkụ ka ọkụ na-enwu. These people ma the reason kpatalụ ha ji wee nwee their reservations or ha ji wee do aggrieved. But you are in agbaghị na go post ọhụrụ efuna. Ndị Nnewi si abịa n'afịa ọlụ. Ndị Nnewi si agba n'afịa ọlụ. Ha emere nka, ha emere nka, ha emere nka. After all, hapụ Nnewi chi ka ha jee tọnụ ha. Iwu onye Nnewi chi. Iwu onye Nnewi chi. Ị bịara ịzọ local government election. Can you cry more than the bereaved? Ka e wee sizie na after all, na yes, awụ m onye ụmụ ụdị mmana. Hapụ mana ahụ. Anyị mụ ife mana ahụ. Awụ m onye ụmụ ụdị mmana. Hapụ mana ahụ na anyị mụ ife mana ahụ. Mana ahụ ọgwụ a na-ele n'azụ moto. Awụ m onye ụmụ ụdị nwa acrobatic a na-agba n'ihu moto. Anyị ma anyị na-elele mara anyị anọrọ anọ. So ijekwa solu ndị na-agba mgba ka ha protect their business empire. Na-agba mgba niile achọ ka Nnewi dị mma. Ya sị na ịmaghị eziokwu. Agwago ngụ the simple thing so na onye ha na-akpọ na onye chọrọ imebi Nnewi. Onye ha sịrị na ọnya awọ ga-ekwugo. Onye ha sịrị na ọnya na-achọ ka o mebie Nnewi anaghị afịakọsi ego dị na Nnewi. Na ndị sịrị na ha chọrọ ka azụ Nnewi ndụ na ha erijugo afọ na for over how many years na 12 million naira na-esi na Nnewi a na-aba pocket bank account ha every month and no that go on for over 20 years if I'm not mistaken. Yeah, so now in 4 years we are talking about close to 600 million. N'oge ha accept was the new condition ewe napụ ha ye na onye ha na-asịzighị n'ọnya awoge ekwugo na onye ha na-asịzighị n'ọnya na-ebuke ego na Nnewi na onye ha na-asịzighị n'ọnya na-emebi Nnewi maịla aka na pocket ya wepụta ego nye local government gwa jee n'ugolu ifu ya eji ekwa ife na Nnewi ka a na-ekpochasị ife na Nnewi. This is a clear indication na onye a wụrụ business ka ọ na-emelu maka a na-ekwu okwu ndị na-ewere ife na Nnewi. Jee gosi m ofu ebe. Jee gosi m ofu ebe. Gosi m one single place. Onye ahụ siri ewele ego. Ọsọ teaching hospital. Jee na teaching hospital. Jee na teaching hospital. Ịmakwa eziokwu. Mana ịchọ teaching hospital go federal. It has nothing to do with state and local government. It has nothing to do with state and the local government. Mana ndị no grounded ebe a dara ime afia bịachie for over 31 years, close to 31 years to 30 years. Ha ekwu onye ya aba. Ha ekwuta ebe onye ọ ya ejipụ. Enyo na nsi elu ewegharị ahụ. A na-eri, a na-ebuba. Enyo ọpụta ọsị ụlọ olijuru afọ. Mu business do na Nnewi ibe to ya eti n'anya ka ọ na-enweta 12 million ne. Ọ dịrọ possible. O nwere onye ya ofu onye na business ya abịa. Mu business do na Nnewi a ibe to nwere ike ije se every month ọ na-enweta 12 million. Every month ọ na-enweta 15 million. Owolo anya jeti ne no ji agwọ gono. Go ji agwọ. Kama o ya eme ya owolo mmadụ ti n'ebe a na onye ahụ esidukwa n'ebe a wụrụ mmadụ ka wee gachie n'ọlụ. Unu emeghepụzi ọnụ na-ekwu ndị bịara ịkpụsa Nnewi, ndị na-ezu Nnewi ohi
gwakene m etu ndị ahụ si eri ego na Nnewi a. Onye ọnwụna ma etu unu si eri ego n'obodo a. Unu na-eri malụ na-erie. Anyị adakwa ekwu okwu na-agbachafe ya okirikiri, mana eziokwu si etu adụ. Alụwa chọpụ na nkwọ, lụwa chọpụ na chọpụ na nkwọ, lụcha chọpụ na nkwọ, atụlụ ụga n'elu, mana aba n'ime afịafụ elekwa elegharị ya, elekwa ebe a na-amapụ na-ele, a na-eke ego na pọketị na-ebugharị ego, uwe wuruzie nke arụrụ dị transparent. Ijeru n'ime afọ ije jụọ ndị nọ na chọpụ ajụjụ mmadụ na ife ha ya azaghị. Do you need anybody to explain to you? Jee n'ime afọ ije jụọ ndị nọ na chọpụ ajụjụ ma ife ha ya gwa, mana ha ncha niile na-ebelu ma ndị traders akwa even akwa dị exist anywhere. Agenda, interest, common people ka na-ekuru were anụ ọgụ a. Apụta gbara imekwa na onye egbu ogo na-ekwo ibekapụ na-ebe itikapụ akwa na-eti mkpu, ọ na ha anaghị amụrụ amụ, ịnarị ebe ha anaghị aṅụrụ champagne na-aṅụrụ nkwụ si na-ekwo okooko a. Ịghọtago, fa achọgara oke echezọ na pụọga ka etinye onye nke ha ka ha nọchikwa adjustkwa. Ịfụkwanụ na ife niile ome ka nna gori ndị lokal gọọmenti ha ji ekwe afịa na-egburu ha ncha je dọmpụọ rorukwa aụtụ trọk ahụ dọbasịkwa ndị nke ha na-alụwakwa ego ahụ again. After all, steeti gọọmenti eweru na-ekpu afịa ahụ nyefee lokal gọọmenti n'aka. So they won't even need to go to Awka to go and bid for it. The only thing they needed is onye nke ha nọ na local gọọmenti that contract shigatakwa immediately. Ha enwekwa automatic control to nkwọ. Ịghọtago? Then that ebe ahụ enwere okwu at first na-ekwu ozi ka ha ozie ha nwa ya make decision. Ịma na ha nọkwago. Unu nọrọ na-accuse onye aka edo ọcha. Unu nọrọ na-accuse onye aka edo ọcha. Ojikwa wee wepụta echezọra. Ihe agwa onwe gị eziokwu kịta na ụmụ di na ahụ nọọ onye a na-ekwu wepụtara echezọra. Ya agwa onwe gị ka ọ nọọ n'ihu ka ọ nọme. Ya agwa onwe gị eziokwu na echezọra na kịta awụ ibe eto wepụtara ya. Ya agwa onwe gị nya eziokwu ihe nne bụ onwe gị n'aka. Nwaanyị ji nọrọ a na-atụ ụga niile ahụ mechie ọnụ ịkọlụ ha ndị atọ ọ ga-agwa ha no na ọ yere ife a bụrụ ife merụ na ife a dịghị nọkwa na ome na ife ahụ ife merụ. Ịghọtago, emechi ọnụ ife a na-emebisi n'obodo. White wash ya gị ikwelu. White wash ya gị ikwelu. Many of them became emergency lover of Ifeanyi Uba. Sọsọ m na-achọ ka anụsi ibe tọgụ efuzi Ifeanyi Uba n'anya n'ọnwụ. Onye n'iji ọnụ wukwu n'ọnya ahụ the highest debtor na ọnwụ hoziri ego ncha na ego niile o nwere n'ụwa awụ ego o ji n'ụgwọ. Kwuo a lot of things about him. The same person ka ị pụtakwaziri kịta wụrụkwazie an advocate nyere onye ahụ. Obi dị nke eji ọfọ, I'm protecting my own interest. Ihe akpọnụ the interest now. Ọ ka mkpụrụ afịa na Nnewi. Ihe akpọnụ interest m now. Ọ ka mkpụrụ afịa na Nnewi wu interest m ka eso mụ na-azụ afịa n'ime nkwọ. Ka m wee mara interest m ọhụrụ enwere candidate for local government. Ndị niile a na-ekwu nwe gbadoro interest niile. Enweghị ndị interest. Enweghị onye nwere nchọrọ ka ọ wụrụ local government chairman. Ọ bịa wụrụ na mụ chọrọ ịzọ adụbụrụ redi kịta. Ọwụ echi niile ka ọ wụrụ mụ ya dị ịkpa afịa na Nnewi. No na ka anyị ji ọnụ nwe anyị ajụjụ na ọwụ ka ọ wụrụzie na mma adazi ịkpa afịa na Nnewi. No na ọ dịrọ possible. So kere interest dị ife ahụ nwere ka m wee ghọta. Obi ndị ife ọ na-emụwa amụ ife ọ na-asa anụ gị ọfụma emụwa amụ. Gwanụ m achọrọ nke ịgwa m interest ya maka ndị akpọrọ afọ agwagoghị interest ha. Nya ndị na-ekwu maka ya agwago gị interest ya ifu ekiri ya. So gwazie m interest nke nka mmarụ
ajụkwana m ndị sịrị na Ibeto nka gwakwa m interest Ibeto ka m marụ kedu interest ya I want to know. Ụfọdụ anọkọta na-asị o jikwa wee chọọ ka ọ wụrụzi igwe ka ọ nara igwe. Nonsense story, cock and bull story, cock and bull story, cock and bull story. You go cock and bull story. Yeah? Cock and bull story. Always igwe. You go? Yeah? Ka ọ wụrụzie igwe. A na-atụsụ ụga. A na-atụsụ ụga. Patrick, gbana ha akpọ na phone now. You try calling me to inform me. Gbana ha akpọ na phone now. You got to go? Oh? Gwa ka akpọ na phone. Oh? So, you got to give an ekwu? So, a na-atụrụ ụga niile a ma n'eziokwu maka na ọsọ eziokwu ya emeghị ka ị pụọ n'uru. Ha sịrị na Ibeto mere ife a na Nnewi, gwa ha kelee interest ya. Agụsịara ụsị na interest ya na interest ya na interest ya isi hey n'ọkwụ n'eziokwu. Asịrị na ndị nke a mere ife a ajụọ okere interest ya agụsịa nụrụ interest ya nụnụ iwe marụzie ebe ife megidozie ruo nke na mmadụ ya anwụ na ịmụhụ na ife ahụ jọziri ezigbota njọ ya na mmadụ ya anwụziri sọsọ manya wụrụ na that interest bịara into accomplishment ịmụhụ na ife a na-eme enwe na ka o si wedu. So onye luo obodo ile ya egwu eze ya ọnụ abịa mebi ime emotional blackmail abịa hụ mmụ ka ọ yawo ịpụta imezie nọ ngụ freedom fighter ọwụzi idebezi ahụ na-ewu freedom fighter iwe bịa kolo ụbụlụma iwe bịa ekwe nnọkụ ekwe nnọkụ ọwụ onye zọtazie wee ife ya na-asị gwa mkpowa afịa n'uru agụ mkpota 6 million mụ wolu tu wotara ụfọ ọnụ nya nụnụ ife niile ahụkwa a na-etikwa na mmiri na ịghọtara a na-eti na mmiri. So ndị Nnewi ka anyị mụrụ anya let us toe the path of peace and progress. Let us toe the path of peace and progress. Enough is enough. Gbalagbala na-eme ofele oke ọwụrụ ala. Gbalagbala na-eme ofele oke ọwụrụ ala. This is Ezugo. Ka ụbọchị taa maala anyị mma. Kachifonu.